Ogbuefi nke mbụ bụ nnukwu nna Kenneth Ozoani bụ onye nlekọta ndị ogbu anụ na 9th Mile. Tata ka nnukwu nna anyị a ka Chukwu gbakwunyere arọ ọfụ. Iken ọja ndị Igbo kenele gị dịka ị na-agbakwunye arọ ọfụ tata. Ọja ndị Igbo si ka eze Chiteoke abịa ma buru ngọzi ya n'ụkpa wee gọzie gị ka ọ kwara gị ụzọ ebe ụzọ adịghị ma were ogologo ndụ na arụ isi ike wee chọọ gị mma. Nnukwu nna ọja ndị Igbo si ya gaziere gị o. Nwa gị nwoke bụ Chris Stanley si ka ngwa mba ụwa ka ha gọrọ gị ọfọma. Ndị niile na-egbu anụ na 9th Mile deekwara ukwu wee na-asị ka ị na-agbara arọ ọfụ tata ka Chineke gọzie gị. Iseeeeeee nnukwu nna ọja ndị Igbo ekene gị o. Mba ụwa ngwanụ